Igbo ndị ọma nwe mmadụ, Igbo chiri nze chi ọzọ, anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Taa bụ Satọde, abalị 12 n'ọnwa iri afọ 2024. Onye ji akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Ụmụafọ Naịjirịa ebeela ebewo n'ihi ọnọdụ ihe isi ike nke welichara ọnụego mmanụ patrol elu. Ihe isi ike a bụ nke bidoro n'oke ewepụchara ego mkponye aka mmanụ patrol nakwa ịkwa afọ n'ala ego akwụkwọ naira anyị ma bịa kakwuo njọ dịka bịara gbagoo ọnụego mmanụ patrol nke sitere n'ọnụego narị naira 8 wee ruo 1,000 naira na 150. Onye ntaakụkọ anyị onye kọpụtara nọ na kemgbe ahụ na-enwela mgbali ọnụego ngwa nri nakwa ọnụego nke ịgba ụgbọ. Ụfọdụ ụmụafọ Naịjirịa ezipụtala iwe ha gbasara ọnọdụ a, na-akọwa na ha enwezighị ike inyeju ezinụlọ ha afọ na-emekọtara ihe oriri n'ihi oke ihe mmefu ego. Ka ọ dị, mgbagwoju anya bụ nke kacha mma iji akọwa ọnọdụ otu ndọrọndọrọ ọchịchị PDP n'ihi nkagbu iwu nkwụsịtụ ọrụ nke sitere n'aka otu kọmitii ije ozi n'ime otu pati a bụ ndị hiwekwara otu nke ha n'ime ya bụ otu pati PDP. Otu nke NWC nke onye ndu ya bụ onye nọnụ dịka onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị PDP n'ogo ọchịchị etiti bụ Umar Damagum ụnyaahụ mere ka amata na amapụtara ọkwa nkwụsịtụ ọrụ nke onye odeakwụkwọ ọhaneze nke otu pati a n'ogo ọchịchị etiti bụ Debo Olugonagba na onye ọkaiwu nke otu pati a bụ Kamadin Ajibade bụ onye ọkaiwu ukwu ala anyị Naịjirịa SAN na-ebubo nnupụisi n'otu pati a. Mana otu ọ dị, onye odeakwụkwọ ọhaneze nke otu pati a bụ Debo Olugonagba na onye ọkaiwu nke otu pati a n'ogo etiti kagburu nkwupụta ahụ ma kwupụta nke ha na-akwụsịla onye isi oche otu pati ahụ bụ Umar Damagum nakwa Sinetọ Samuel Anyanwụ ọrụ site n'aka otu kọmitii ije ozi nke a Debo Olugonagba so arụkọ ọrụ. Ha gara n'iru kwado nhọpụta nke Alhaji Yayari Ahmed Mohammed dịka onye nọzinụ ka onye isi oche nke otu pati ahụ. Otu ọ dị, ụlọikpe ukwu nke dị n'Abuja egbochiela otu kọmitii ije ozi nakwa otu Board of Trustees nke PDP iwepụ Umar Damagum dịka onye isi oche otu pati a. Ọkaikpe Peter Lifiu nyere iwu na enweghị onye ọzọ a ga-ahụta dịka onye isi oche otu pati PDP n'ogo etiti rukwa mgbe a ga-enwe ọgbakọ ukwu nke otu pati a n'ime ọnwa Disemba afọ 2025. Ọkaikpe Lifiu nyere iwu mgbochi a megide otu NEC nakwa nke BOT n'ime otu pati PDP n'akwụkwọ nke gbara gbagide ha site n'aka omeiwu Umar Mayana. Dịka o siri kwuo, ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP nwere iwu na-echekwa ha n'ihi nke a na a ga-enwe mgbaso nke iwu ahụ. Ụlọikpe ukwu etinyela abalị mbụ nke ọnwa Nọvemba afọ 2024 maka ileba anya n'akwụkwọ ụlọọrụ EFCC gbara maka nsepụ aka ọnụego nde $245 ala asaa nke bụ ọchịchị obi ha nakwa aka oke nke onye bụburu onye isi ụlọakụ CBN bụ Godwin Emefiele nwere. Ọkaikpe Diande ka emere ka amata na akwụkwọ ikpe ahụ ka a ga-elebara anya bụkwanụ nke Emefiele n'onwe ya gbakwara nke ya ịma aka n'ihu akụnụba ndị ahụ asị ya sepụ aka na ya. Ụlọikpe a n'abalị 25 nke ọnwa Ọgọst afọ 2024 nyere ụlọọrụ EFCC iwu ka ha were ọnọdụ akụnụba nke Emefiele ma nke ahụ ga-abụ na nwantịntị oge. N'ịga n'iru n'akụkọ ọzọ, onye ezekutiv ụlọọrụ Binance bụ Tigran Gambaryan ka ọ dị ugbu a bụkwa na onye eji eji ka na-enyela nkwado ohere maka ịnata ọgwụgwọ ahụike n'ụlọọgwụ nke ruru ha chọrọ n'Abuja, ebe ndị nchekwa ga-abụ ndị ga-anọ n'ogige ahụ ebe ọ ga-anọ anọrọ ọgwụgwọ ahụike ya ahụ. Ọkaikpe Emeka Nwite nke ụlọikpe ukwu ọchịchị etiti n'Abuja nyere ụlọ mkpọrọ ahụ iwu ka ha ziga Gambaryan
Gambayan n'ụlọ ọgwụ ruru n'ogo a chọrọ na Abuja maka ọgwụgwọ ahụike ya bụ nke ga-anọ n'agbata abalị 3 wee rukwa izu ụka 2 ebe ndị ọrụ nchekwa ga-anọ ya nso maka ị na-elebara ya anya. Nke a na-abịa dịka ọkaikpe Emeka Nwite jụrụ ịnabata arịrịọ ịna n'ebe nke Gambayan maka ahụike ya bụ nke ọ kọwara na enwere ndị ọkachamara ahụike bụkwanụ nke onye ọkaiwu Gambayan Mark Mude onye SAN chọrọ ka emee ya ka ọ bụrụ izu ụka 6 ka a ga-enye ya maka inye ya ezi ọgwụgwọ ahụike. Ka ọ dị ugbu a anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ ndị ọzọ fọrọnụ ga-abịara unu naanị nọsi ike n'ebe ahụ ndị ọma m. Nnọọ ndị ọma, ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Ọchịchị etiti enyela nkwado nyere ndị na-azụ ahịa mmanụ ka ha nwee ike ị na-esi n'ụlọ ọrụ nchịpụta mmanụ Dangote na-azụrụ ahịa mmanụ na-abụghị site n'aka ụlọ ọrụ NNPCL. Nke a kwadola kepụkepụ a na-anụ n'ụlọ ọrụ NNPCL ewepụla aka kpamkpam na ha nwa ịbụ naanị ndị ga-esi n'ụlọ ọrụ nchịpụta mmanụ Dangote na-eburu mmanụ. Na nkwupụta onye minista na-ahụ maka ego nakwa onye isi oche otu kọmitii nke na-ahụ maka ntinye n'ọrụ ire mmanụ crude n'ego naira anyị mere ka amata nke a gbasara ibido ire mmanụ crude n'ego naira. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ egwuregwu. Dele Bashiru bụ onye sitere n'oche ma mabutere Nigeria otu ọkpụgo n'ịsọmpi ntozuoke iko AFCON dịka ha na ndị otu bọọlụ Mediterranean Night chịpụrụ ya nnọọ. Mmeri a mere ka otu bọọlụ Super Eagles nọrọ n'otu nke dị n'akara 7 ma bute ụzọ Benin Republic bụ ndị nwere akara 6, mba Rwanda ndị nwere akara 2 nakwa Libya bụ ndị nwere otu akara. Dele Bashiru onye bịara nọchi anya Alex Iwobi na nkeji 74 gbabanyere ọkpụ goolu ahụ na nkeji 86 na njikọ mgbafeta nke Moses Simon gbafetara ya bọọlụ ma nye aka hụ na Nigeria nwetara mmeri ahụ bụ nke tinyere ndị Nigeria ọnụ ọchị n'ọnụ. N'akụkọ ọzọ fọdụrụnụ, onye bụbụrụ onye chief whip n'ụlọ omeiwu n'oge gara aga bụ Ali Ndume ka ọ dị akpọkuola Onyeisiala Tinubu ka ọ belata ọnụego mmanụ patrol nke na-echi ụmụafọ Nigeria ọnụ n'ala dịka o kwuru na ụmụafọ Nigeria na-ata oke ahụhụ. N'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu na Abuja, Ndume kwara akwa arịrị gbasara mweli ọnụego mmanụ patrol, nri nakwa ngwaahịa ndị ọzọ abụrụla nke na-ata ụmụafọ Nigeria ahụ iweta ugbu a. O kwuru na ụfọdụ na-achọ akpa nke onwe ha na-agbalịsi ike ịhụ na ha ga-akpali iwe ụmụafọ Nigeria megide ọchịchị Onyeisiala Tinubu n'ịkwagide ya ka ọ na-atụpụta ụkpụrụ nakwa nhazigharị ndị na-akpa aka ọjọọ tụma ọ ga-achọ otu ọ ga-esi dozie ihe ịma aka n'ihu nke na-akpa ụmụafọ Nigeria nke mekọtara ibelata oke ọnụ ngwaahịa nakwa ọnụego nke eji agbanwe ego nke na-emeela ka obibi ndụ na-enye nsogbu n'ebe ọ dị ukwuu n'ala anyị Nigeria. Ndị ọma m, site na nke ahụ ka anyị ga-awụsọwa n'ebe o mekọtara akụkọ ụwa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-ekele unu maka ị na ebe ahụ kirie ma gee ntị. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.